Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi to be no repeated. Abụ m onye isi nchụaja na Ugochi to ọdịnala temple. Anyị na-agba afọ mmiri emi dụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ how to know fake spiritualist, pastor or Dibia part 2. Ọ bụrụ na ị gee ntị, ọ bụrụ na ị watch bụ part 1, gaa watch ya. Gịnị ka m na-ekwu maka ya? Ana m ekwu na ebe ọ bụ na e nwere original na enwere fake, ọ dị n'ihe niile. Ana m ekwukwa gị nọọ maka ihi na o nwere ndị ji aka ha kpọọ onwe ha n'ọrụ. Maka n'ihi na ọtụtụ ndị akpọrọ ọrụ jụ na ha amarụ ya bụ ọrụ. Mana ana m achọ ịkọwara na o nwere ihe ị ga-eji wee ma ndị adịgboroja, the fake ones. Ihe ị ga-eji ma the fake ones by the fruit you shall know them. Ekwuola m ya mbụ. Wee gwakwa gị na ihe ị ga-eji wee ma ha bụ n'ọrụ ha na-alụ na ha ga na-adị self-centered. Na ihe niile ha ga na-eme bụ ka e wee dịrị ha mma ma ya dịrị onye ọzọ mma. Ha ga-enwe ike idunye gị under covenant. Ha nwere ike idunye gị under covenant. Gbaa gị ndụ n'ụdị dị iche iche. Sị gị ekwekwana. O nwere ụfọdụ ihe ị ga na-eme, ọ bụrụ na ị pay attention to their lifestyle, ị ga-afụ na lifestyle ha ga na-adị efọkwa. Ọ bụrụ na ị pay attention, anyị ga-akọwara gị ọtụtụ ihe ndị ọzọ dị omimi, ihe ị kwesịrị ịma na ihe gbasara fake ones, spiritualist, pastor or Dibia. Before I come on, you reach for the month of July. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Makanike chukwu mbadum. N'isi ụtụtụ eje God in the temple, chụọ aja go for kwubi okwu n'isi ndị na-esonyela all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu aka anyị ga-emegide ganye n'ọnwa agwụ ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri. Jebe ile ọma na mmiri n'aha mmadụ dum. Bịa temple chụọ aja to entity some powers. Jere ebe nchụ aja gbuo ebu. Tekwazi ndị akụ ughe. Kee uke ma chụọ aja ma kee ndị amụsụ. Ihe ndị a ka anyị ga-eme n'aha mmadụ dum ụbọchị ikpeazụ nke ọnwa. Echefukwana n'ọsọ ndị sonye na-aja ga-enweta nchịkọta anya bụ ihe onyonyo dịka esi malụ. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịrị 3 years now. But as you all know, we don't share testimonies on social media ma ọ bụ n'eziokwu TV maka na ọ dịrọ necessary. Mana I can tell you na Chukwu na-emere onwe ya aha. So ndị sonye na anya bụ aja ga-enweta nchịkọta ya na WhatsApp numbers only. Now ọ bụrụ na ị chọrọ iso na anya bụ aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike, chat ya m na WhatsApp. He can make forward your 3 prayer requests. You make token donation to the account number. You chat them na WhatsApp. I want other details we need from you in order to book you. WhatsApp number is 0805 78 37672 or 0813 8243 871. Yes. I can accommodate na live programs. As a moto to a man. Good necessary I share and then can do the one week is in ya. Now, can I get body and Dibia? Because I did better about how to know fake spiritualists, pastors, and Dibias part 2. Get it? I'm only watch but part 1, you watch here. Man, you not check while ago. No, I will send up for Jamaraha. Next week, yesterday, but the program part 1, yeah. I want to get out 2, chapter 7 verse 16. You could make here. We're saying in the name Poroboda, on your name. Obrone Bonde, name Gary from pillar to post in Cambo. Abone so nande na akwale from pillar to post. Yes. Get na he kwesịrị ịma. Only spiritualist show about the bịara na nke. E chọpụta na the self-centered. Na ihe ọ na-ekwu senor transis here ka ị ga-eji wee ma. Ọ bụgo dị one spirit of discernment. Then ị ga perceive ihe before o mee by intuitively. Ị akọ na uche kwesịrị ịkọ gị. Ị gara pay attention na character ya. Ọ ga-abụrịrị onye obi akpọ. Ọ ga-abụrịrị onye obi ebere mmadụ anaghị emeta. Ihe ọ bụla ọ na-eme is self-centered. Gbasara ọ dị ya mma, ya dịrị ya mma, ya dịrị ya mma. Nke ya dịrị ya, nke ya dịrị ya, nke onye ọzọ fu. Ọ bụrụ na gị na ya na-akpa personal nkata dị iche, ị ga-afụ na obi ebere mmadụ adịrị n'ime. Na o nwerekwa ihe o ji ndụ mmadụ wee kpọrọ. Ikwekwana ka onye ọbụla ihe ọsọ ya bụ na ọnya bụ
ọ sị gị ka o duo ogu n'iyi. Ọ bụrụ ga ana na o nwere spiritualist ma ọ ya pastor ma ọ ya dibia wee sị gị ka o duo ogu n'iyi into an oath na ọ bụrụ na ị mere ihe dị etu a na ihe dị etu a eme gị gbaba ofek. Ọ bụrụ na o nwere ya priest ma ọ bụ spiritualist gị ma ọ pastor gị ma ọ bụ dibia gị na-abụ na ọ na-abụ ihe ọma meelu gị mgbe gị na ya na-alụkọ, ịfụ na ọ na-abịa agbaghị ụgwọ na-afọ ọsọ gị na ihe dị etu a mere na ị ga-abịa mezu nkwa dị etu a gbawa ofeki. Yes, ọ bụrụ na ị na-afọ irie ọ bịa na-agbaghị ụgwọ ma ọ bụ na-akpọ gị na fonu na-agwa gị na ikwere nkwa dị etu a gị na-eme ihe dị etu a gbawa ofeki. Onye ọbụla ị pụtara nke ihe o wee bụrụ na ọ bịa na ọ ga-ebu ụzọ wee dughi n'iyi na ọ bụrụ na ihe dị etu a mere gị na ị ga-eweta ihe dị etu a and ọnọrọ in form of oath taking. Ihe ọ na-achọ ka ọ kwagbuo gị ka ọ na-achọ ime. Ihe ọ na-achọ ka o kee ụdọ mmụọ ka ọ na-achọ. Nke bụ isiokwu bụ na ihe ị ga-eji wee ma eje new person bụ na ọ mee take gị into force. Whatever he are giving back to in appreciation must be free will. Mana onye ọbụla na-ekogha asị gị in any way, directly or indirect, na-afọ ọsọ gị na iwurere na ị ga-eme ihe dị etu a ma ọ bụ na unu ga-aba into agreement before o mere gị nke a gbaba na ofeki. Whether ma onye dị etu a ọ na operate as pastor, spiritualist ma ọ bụ na dibia, ihe awụ sign, early sign gosiri gị na onye abụ onye ọchọngoroko ofeki ka ọ bụ. Onye ọbụla nwere ike ọ bụrụ na ọnọdụ dị etu a ọ chọọ ka o take advantage of you, maybe na the ignorant of how things work in creation. O nwere ike ọ bụrụ na ịbụ nwaanyị ọ chọọ, ọ bụrụ na nwoke ọ chọọ ka o take advantage of you. Ọ bụrụkwa ndị bụ nwaanyị ma ọ bụ na ịbụ nwoke mana ya spiritualist bụ nwaanyị ọ chọọ ka o take advantage of you. Edeghị anya wee sị gị na ihe a in order to achieve this thing na gị na ga-aba into covenant, whether ma ọ bụ blood covenant ọ bụ na ọ bụ na gị ngwa take, let me take na-agba. Ọ bụrụ blood covenant na-agba, then ọ bụkwa nnọọ maybe no sexual covenant na-agba. Any form of ọgbụgba ndụ ọbụla ọ ga-abụ na ọ ga-apụta wee sị gị ka gị na ya ba into oath taking of ịgba ndụ. Ọ bụrụ na ị deviate ya iwetara ya percentage nke ma ọ bụ nke dị etu a na-agba. Ọ bụrụ na atọọlụ na ị ga-eji aka gị na-echọrọ ka ikwe mmụọ nkwa, ọ ga-abụrịrị free will. ị kwesịrị ịnọ under any pressure. Ekwesịrị inwe onye ga-eko asị gị na-asị gị na ihe na-etu a iwuriri na ị ga-eweta ya, ọ bụrụ na onye na-etu a mee ihe na-etu a ma na onye a na-achọ ka ọ kwanye gị n'ụgwọ then gbawa ma na onye a bụ fake, maka na ihe ọ pụtara bụ na onye a dị self-centered. Ọ bụkwa na o nwere any initiation a na-eme gị, then under that initiation na o nwere oath a na-etake ma ọ bụ na o nwere any form of oath a gwara gị, whether ma ọ bụ sexual oath ma ọ bụ blood oath, yes, don't be involved. Ọ bụrụ na o nwere onye ọbụla obodo afọ ọsọ ya na-aza spiritualist, ọsọ ya na bụrụ a priest, ọsọ ya bụrụ no pastor, ọsọ ya bụrụ no dibia, mana gịnị a na-abalị into ihe ọ na-emere gị, ọ sịghị na o nwere otu gị na ya ga-eteki n'ihi ga-eweta ihe na-etu a, n'ihi ga-eweta picture gị ma ọ bụ n'ihi ga-eweta akwa gị ma ọ bụ n'ihi ga-eweta ihe ọbụla part of your body. Edeghị anya onye asị gị n'ihi eweta ntutu isi gị ma ọ bụ n'ihi ga-ebeta mbọ gị ma ọ bụ chọọ anything ọbụla part of you ma ọ bụ akwa ị na-eyuzukwa eyuzu, ọ sị gị n'ihi ga-eweta ya ka o wee nwee ike wee tinye ya na ihe dị etu a wee mere gị ihe dị etu a nọ nda otu ọ na-eteki gbawakwa na onye ahụ fake. Yes,
ọ bụrụ na o nwere onye na-agwa ụdị ihe dị etu a n'ụdị ọgbụgba ndụ dị etu a gbaba ọnya ka m ji wee sị gị, ma ọ bụ na o nwere onye sịrị gị n'ụdị na o nwere otu gị na mmụọ ya ga-agba ma ọ bụ ọchị ya ga-agba n'ụdị m ụdị dị iche iche, o wee sị gị na ọka owubere special pot, ihe ọ sọrọ ya kpọọ ya bụ pot, mana ọ dị special for you nwa alone, and that special pot ahụ o build something from you ga-aba n'ime ya gbaba na onye dị etu ahụ fake. ị mara ihe ọ chọrọ ime gị, ihe ọ chọrọ ka o wee use that particular thing from you as a point of contact, so that na ọ ga-eji wee nwee ike na-hypnotize gị ma ọ na-manipulate gị. O nwere early signs ị ga-afụ, ma ọ bụrụ na onye ahụ pụtuo gị into otu na ịma ahapụnata ya, any otu ọbụla mmadụ tekere gị sị gị na ịma ahapụnata ya for life, then ị marụ na onye ahụ na-eti gị ihe ọbụla ị na-abanye ya, jụọ ma o nwelu ka ọ ghara ịbụ na ịbatalụ na ọtị ya, ma ọ na-ịbatara n'ụlọ ọrụ ya, ma ọ bụ na ịbatara n'ụlọ ekpere ya, ma ọ bụ na ịbatara n'ụlọ chọọchị ya, ọ bụrụzie na iwuriri iwuriti na ị ga-adọrịrị ya. Ikwe na ka onye na-eto ata ekeri into such oath or into such agreement. Any agreement ọbụla ị na-aba n'ime, mana ọ dịrọ flexible, your freedom of movement, your freedom and choice is not granted, then baba ihe a bụ early sign gosi na onye dị etu a nwere dominating factor, and not the possible na onye dị etu a the intention ya bụ to enslave you. Mana ọ bụrụ na ọ bụ any agreement ọbụla gị na mmadụ na-aba, you are free to come in. Ọ bụrụ na place of worship, you are free to come in, worship and go, then ị mara na ọ dị okay. Mana onye ọbụla na-ekoghasị na iwu riri na ị ga-anọ wee gwa gị the consequence, ma ọ bụrụ na mgbe ọbụla ị decidere na ị chọrọzi ịnọ, say the consequence, then gbawa man of it. Ị kwesịrị ka ị nọlụ na any agreement ọbụla bụ under compulsory and ị nwere choice. Onye sign ndị fake ji achọ ka ekechie mmadụ ma tinye gị ụjọ n'arụ. Mana ọ bụrụ na onwego ka isi wee nọrọ n'ụdị ihe dị etu a, onye dị etu a wee na-etinye gị ụjọ n'arụ, edeghị anya wee na-agwa gị na ọ bụrụ na ịkwụsị ịbịa ministry ya na ị ga-enwe problem, ma ọ bụ ịkwụsị ime nke a na ị ga-enwe problem, and gị nwere onwe gị ịrụ ụka wee fụ n'anya wee decide ya ka ịkwụsị ya, ibido nwetawa brouhaha, nwetawa mpịawa azụ until you come back to nyanwa, the whole problem will stop again. Then all sign that no onye dị etu a wee fụ. Ọ bụrụ na ị nọ under such bondage, chat ya m na WhatsApp. Yes, ka ebunufu ndị kwa atụrụ. Mana ihe m na-achịkọwara gị bụ, ga-ekwekwana ka ihe ọbụla gị na mmadụ na-eme ka ọ banyere iwu na ị ga-ekweriri nkwa. Example, onwe pastọ ọbụla ị na-eje, ọ chọọ ka ọ kwudoro gị, ma ọ bụ spiritualist ọbụla ị na-eje, o wee sị na gị na ya ga-aba na otu na ọ ga-akwụba gị, mana ọ bụrụ na ọ kwụba gị n'ihi ga-ebutere ya moto, n'ihi ga-emeri ya nke a, ga-emeri ya nke a under oath, gbaba ihe a bụ early sign gosi na onye dị etu a bụ fake. A genuine called one will never dictate to you ihe ị ga-eme. Ọ ga-abụrụ na mmụọ lead ya to inyere gị aka ịkwụba gị, then he left for you at your own free will. He decided ihe iji wee chọọ ime appreciation. Mana ọ bụrụ na nke ọbụla kụwasịrị gị under duress na iwuriri iwurite na ị ga-eme ihe dị etu a, then that one is evil. O nwere ofu akọ mma akọ before mechie. O nwere ofu onye sịrị na ya eje na ya mere business ya na onye nke ya wee kwe nkwa ifetinye n'onye bụ akụkọ. O wee sị na o kwere ya nkwa sị na ọ bụrụ na ihe nwa na ya nweta ego nwa na nnukwu ego ya na-achọ na ya ebutere ebe nza. As at that point in time ọ na-ekwu okwu a, Venza kwụrụ almost 7.5 then, while onye a na-ekwu okwu ego ọ na-eme expect ihe nweta ahụ 10 million. By the time he were 7.5 million nye onye gị na ya mere nke nwa, then ịfụ na at end of the day na-egba aka.
all self-centered. And the man kwechiri na iwu as long as they gwara nkwa benza na benza ka ihe ebute. Ifuna na onye na-eto a dị very greedy. Ụdị ndị na-eto a ka ị nwere ike gbara ọsọ. Mmadụ ekwesịrị ikowe asị na ị ga-ekwe nkwa exactly ihe dị mma n'obi kwubie no, and ihe dị etu anwa ihe ga-enye ezigbo mmadụ bụ na whatever ọ bụ na ị decide na ị ga-eme in appreciation, o nwere ike ọ bụrụ na just ọkụkọ ka ihe enye ma ọ bụ na ebulu ka ihe enye, ọ nabata ya, no argument. Ifu onye bịara to serve. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri, chat me on WhatsApp 0805 7837672 ma ọ bụ 0813 8243871. Ị na-anya na screen ị ga-afụ nọmba ndị mkpọrọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, egwu m okwu ngọzi n'isi ndị niile soela ya all over the world. Wee na-asị ka amara Chineke bidoro kwudoro unu niile bido ugbu a ruo mgbe niile ebi ebi. Mere mmechi ekwem na Chineke. Ekwem na Chineke pụrụ ime ihe niile. Ekwere m na ọ nwere ihe nyere Chineke omume n'ebe m nọ. Ekwere m na ihe niile bụ nsogbu m na Chineke ga-eme gbadoro m ya bido ugbu a ruo mgbe niile ebi ebi. Ya gazie. See you tomorrow n'oge awa nke eziokwu. Udo dịrị onye ọbụla.